Good evening. Mba. Listen, where phone now to outside, they be here. In Nigeria, change get where phone. I think you go outside, they get billion. You see where phone now to outside, they be here. From that touch from you. Bishop, go from one side. The mad in our side. Now give him The mad in our side. Chebe make a window. make a window. I want the bright to ba. Okay, man, how will I bring back a padding akwụkwọ dum? Hey. You got the room where I interview. Huh? Hey ya. Lanya. To a phone and like I'm not who galas of my get on. Last off my say phone now of my this girl. The way phone now of my gen rebel gonna hold of my he got a good. I'm okay to my hold up. If I slap you. Oh, yeah, more if you slap me. The boy, my shot the my bishop, or more Korea. You shall did the boy one. Yes. If you are here for interview, concentrate. Don't come here and big joker with me. Okay, Bishop. And I come that thought from you, I bring you down. Okay, Bishop. Well, Lasso. Turn now. Asenge kuro gebia na ga ije. Elehi mare ga kwado nwe. Nwanno. Anyway. Na gini mire. Anyway, Bishop. Aya were reverse bia, were aso bia. Were phone no. Listen, be serious here with me. Bishop, I'm serious. Don't joke with me here. Sorry. Keep that phone in who at the way of money who. Tell what I will tell like and then the onion de nebonata. Jesus. Welcome, Nebo. Yes, it was Jesus Ahungana, Chineka Bago Kunga. It was Jesus Ahungana, Mamo Jesus who gave you Ranga Bepro. It was like and then nebonata, gave you one scene when Nebo. P2 Alaska check up. When back again, they are that touch from you. My bingo. No, really. Oh, gifts. Kushoku ike. Jidefo na naka. That is what I told you. Jidefo na naka. Njide like you shima na one side. Jidefo na naka shigi ga one side. Chineka bagoko. Jidefo na naka gesi mi shiga ga one side. Gift onye. Ahi Igbo gị. Onyechi. Onyechi onye. Ndubeze. Iwe onye ebe. Okiwe. Ebe na Okigwe. Obahu. If you will not talk louder, I will bring you down. And I'm not joking here. Obahu. Ebe na Obahu. Umurido. Nigga na naga handendo. Onye chinga ni rume wage taga. Kwe mani ha gaba ni huwa kudum. Yobawa. Ama. Onye ta progano. Mbao. Umunega diole. I deny. Tele Rosanna. Sorry, I deny. But what this kind of chicken? What type of laughter is the laugh is this? Sorry, sorry, anyway. I saw that thing again. Oh, sorry. My
Mago mụrụ ya mụ ka eyiri eyi. Ọ mụrụ ya amụ Bishop eweliwe. Ọ mụrụ ya amụ. Henny nation Otele gafe chaka wo that's eyiri eyi just ta na-ekpo akwa. Ọ mụrụ ya amụ. Political family. Yala local government family. Egara ụlọ akwụkwọ mahadum. Yes, sir. Hello, ụlọ akwụkwọ mahadum egara. Abia State University, Uturu. Egochala. Yes, sir. Gịnị ka egoro? Accounting. N'ime ụmụnne gị ahụ mma gị na mpa gị mụrụ, enwere nke wụ onye ohi? Mba. Enwere nke isi na-arị mma? Mba. Enwere nke eji aṅụ goof? Mba. Enwere nke otoro gbagburule? Mba. Enwere nke agbara na bọtụ? Enwere nke agbere na bọtụ rọba? Mba. Mba ọ nọ n'ime? Mba. Onye goof ọ nọ dị a? Anyị niile richacha. Ọ mụtachara ha ka obere ụmụazị. Ha bidobe nwa ahịhịa. Whitlow Otele omele gị mbụ? Whitlow emela ote. Ịjụ am si Whitlow na-emele Otele wụ onye ara. Onye ara ịmasị otito to gị n'Otele ịmasị ọwụ Whitlow. Ịmasị ọwụ Whitlow Otele Chineke agba gị ọkụ. Bịara ịjụ m si Whitlow na-emele Otele. Whitlow Otele omele gị mbụ jiris gị alụ. Mba, emebe m. Njọ ga-ajụ eke nke saa ama ajụ eke gị were ajụjụ ahụ mmege m na gịrị nkịta moto gbagburu. Sorry. Tekpara ihu onye ga-alụta onye na-ere kọmfa echi na ị ga-anọghị akwanyere onwe gị ugwu ma akpa gị ezigbo nwoke. Bịara ga-abịa ịjụgharị m ajụjụ. Sorry. Iso ndị na-agwa abacha bịara ga ịjụ m Whitlow m na-eme na Otele. Gbaghara. Ịgụrụ akantịn ọ ga-ewe akawo ihe ịrụ ya bịara nga bịa ịgwa m sị ịgụrụ akantịn ma bingo. Gbaghara o. Damn you. Ma ahụ eze gị. Whitlow ahụ mele gị n'Otele? Nsị mba. Iji eri ọrụ na nrọ? Mba. Ị nọrọla nrọ mbụ ga na-aṅụ amụ? Mba o. Ị gagidele n'ụzọ taa ga daa n'ụzọ gị ewere mmiri wụọ gị etete? Ọba nọ secondary school. Okay. 200 kilometers so mfe agba m mmiri kulitezi m. Okay. Ụlọ gbara tụ gịnị? 200 kilometers. Asa anyị gba agbachadị m ya sef mfe ntị agbazie m mmiri. Okay. Nwa na-efenti na family. Ada fenti. Agbara mmiri ya ete. Ashị m ọdere? Mba. Ịnụrụ taa ọ na-emeghị ka mmadụ. Ịnụrụ taa ọ na-emeghị ka ị na-anụ voice mmadụ. Mba. Ntamu ọ dịghị n'ime? Mba. Akwụkwọ oji adọghị? Iji akpa achị Otele akpụ? Ebere gị ugwu? Na-ekwusi okwu ike? Bishop, Ị ma anyị na-eshi? Ọfụma.
Pilot again. I told so smoke call him. Pilot again, this is Pugiello. Mba. Other women, other kids on the Naja Barry Walker. Other kids on the hey, listen to me. Liar, hey, listen to me. If you are not ready to enter into a man's house, you just read to me here. Sorry. Other kids are Barry Walker. Mba. Onye wonu no oge na ere borehole. Ọ dị ka akpari nwoke. Mba, ndị ma akpari nwoke o. Ama m so le me ụmụ nwanyị. Onye pale mega na family unu. Mba o. Otele go fu brush. Brush. Otele ge brush on ya n'ime. Ndị brush sha no kwa n'otele. Mba o. Eba m da question ege m na gere nkịta nwụrụ anwụ. Ịma sị brush ji anọ n'otele. Ama kwa mo. Ịma sị brush ji anọ n'otele bịara ga bịa gwa m sị ma. O brush eji aseze. Chineke ge gbaga ọkụ ebere jụ m. Ịma sị brush ji anọ n'otele nwa bingo. Ama anụ bishop. Otu ọja awa atagide ịma sị ogwu ji anọ n'ime otele nwaanyị. Ama kwa m. Ịda atọ m ihe a jụọ nwoke ọwụla ịma n'ụwa. Nwoke nwere ike imiti gị tige amụ n'ime otele gị. Okwu atọ ya na amụ ya the next day ya ra m otu n'ụmụ apụ. Okay, emema. Braga be jum question Chineke agbaga ọkụ. Ndo iwe wela gị. Echere mama Otele Nwere brush ga-enwe na amụ. Pra job m onwere ha. Ụmụ nwaanyị ibe gị ma ihe m na-ekwu eziokwu. Nwaanyị ji anụ ụta ya pụrụ okwu agharịga n'otele ya. For real, I don't know. Sorry. Braga be jum na mama Otele go wo brush go bu mo wo okwu. Braga be jum question. Try it again. Otele go ja afọ asụ. Oh, omanyo. O ja afọ asụ gị chụwa mọ na ma ịnyụwa. Mba o. Amụ be nga ahụ ja apụ ya asụ. Mba. Mama ya wee ba. Otele na-enweghị asụ mmiri ma ọwụ mmiri n'ime ya. O ji agba mmiri but ọ bụ Chineke ga-agba gị ọkụ, ị ga-agbagbu onwe gị na mmiri. Mmiri ahụ ga-agbagbu gị. Chineke ga-agba gị ọkụ ma nnọọ o ji agba mmiri eke n'ehi ya. Mara m Otele go ofu suma ga-arịga. Mara m mpaghị pọmpụ a mmiri ọgbagha. Chineke agba gị ọkụ mma ma eji generator a start ga data borehole nọ gị n'Otele bịara ga bịa gwa m sị o ji ọgbagburu onwe ya na mmiri. Ọwụ local government borehole. Ọgbagha mmiri ọha na-ekuru. Ọgbagha mmiri buru ya ga mepe mmiri n'ebe ndị na-enweghị mmiri nye ha mmiri. Onye eriri eri. Sorry, iwe wele gị. Ibu sumo n'Otele agarịga praga bịa gwa m soja agba mmiri. Gịnị gbagha mmiri? Akụfuo gị blada Otele ba mamịrị na bed gị bịa ga-abịa gwa m sị o ji agba mmiri. Ndo. Na m onye weda akụfuru gị ihe ke iji bịa nga bịa imepe ọnụ ịgwa m sị o ji agba mmiri nwa bingo. Sorry na. Osole. Again, Otele akụfurule borehole n'ime ya. Mmadụ letrala gị. ha bukwara Igbo aga m agụtalikwe ya. Why nga ha ga-awụ osimiri Besaida. Every evil ga akụtalie. Aga m agụtali ya. Ndo. Damn you. Zagabe gbamto. Chineke agbaga ọkụ. Anyị na-ekwu n'ọnụ na-emezi gị ya. Sorry. Go, please. Go. Genotype gị. Blood group gị. O plus. Ege nyelo dị mkpu ị na-eti. Oh, mgbe niile ka m na-anyụ chọrọ enyi m na-eti. Oh, I'm coming. What for that boy there? Go out from there. Go and meet your mommy.
What number again? 081 37959736. Kebishina no nai. Okay, we'll come. Come to like I say, Umwashing there, but I say, Magamo, a yika pack or what Azur has. Give him the hat to get now. I'm a hammer, let him in. Let him in minute by let him in. Let him in by let him minute. Let him Morgan Gapus or to room who to her. Gabian got Magamo Chana and Gamo Aquomo. Or Mochala. Hey, that's for that. Adam 27. 27.